eze maka ọ bụ ndụ. Ọ bụ eze ka ọ bụ eze? Eze. Eze. Ka ka a ga-esi wee maa onye chọọ ịdị ede n'ala, ka ka a ga-esi wee maa nke bụ eze? Eze pụtara gịnị? Igwe. Igwe ka ihe ọ pụtara na bekee? King. King. Eze, kedu ihe eze pụtara? Tis. Kedu ihe ọ pụtara n'Igbo? Okenye ekwu gị ya. Ngwa ka mmadụ ga-esi ọkwa ofu nsupe ka ha ncha bụ? Ngwa dee ya ka anyị fụ. Dee ya. Nke a bụ eze. Eze. Nke a bụ eze. Eze. Nke a bụ eze. Nke a bụ eze. O dete ya? O dete ya? Ngwa gwakwa anyị ka isi ede nke a. Isi nke a bụ? Nke a bụ eze. Eze. Kedu ihe ọ bụ na bekee? King. Degudini ya ka mfe. Dee n'akụkụ ya. Nke a bụ Teeth. Nke daalụ inwe ka anyị kụọrọ ya aka. Ya nwa. Gị nwa, ngwa gụọ ya ọzọ. Ịgba